one of me, but dear man, I found more my cable. Abomo one no one is son and dinner for don't turn any, or the nanny no men and neighbor, there one. At Habo 26th November 2025, no go from Debeke. No go feeble. I know no one in K Erie, no two. News about Tata Warrior. And I can I shoot work again. I'm morning in a kick and wall, morning in a chain, a dwine in a morning in a fire, you web your work. Morning in a chair, Nedu. Is it on any? Ani ben nai. Ani bonine, ani ekene bode fancha. N'olufa n'alu, na bani, na ndụ anyị. Na ọchịchị na-edufa na-edu na-echekwa anyị Igbo. Ọkachakwa na ife na-eme n'izu a, ife na-eme na Nigeria. Ife ndị jihadists, terrorists, bandits na-eme. Mkpamkpa ọ na-akpa. Anyị ekene anyị Igbo. Aja anyị Igbo. Mmụọ niile na-edu anyị Igbo. Na-ekene gbara fancha niile. Uwe na yofa. Fabiko. Ike agwụkwa na n'ọlụ. Fabiko chebekwa anyị Igbo. Dobekwa anyị Igbo. Ise. Ụmụ Igbo. Uche anyị ga-adịkwa na ya. Ife dịka ọ dịka mbọsị Saturday. Taa Wednesday. Mbọsị Saturday ka ekpechara ikpe ekpelụ maka Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu. O wezi na fatu onye nga. Anyị wee nenene nyabi ife ka o si wee na-ada. Ọ dịka mbọsị Saturday. O nwelu ife ndelu na X. Etinyekwuru m ya na Facebook. Ọ dịkwa ma na Instagram. Ya bụ obele ife ndelu asị mụ. No. Na nwe ife melu Nnamdi Kanu. No Igbo politicians. Ọkachasị Ụzọ Kalu. Ka anyị ga-ejide responsible. Ha ife nde. About 5 days ago. About Saturday. Well, dịka Monday. When I was a ka na-eme Ụzọ Kalu interview. Or if I want to when I say na o say na ndị na asị anyị mezi na ebele. Ndị dị emotional maka nga atụlụ asị fasị na ba atụlụ Nnamdi Kanu. O wesi na Nnamdi Kanu o si na ebe o si na 30,000 ndị Igbo nwụrụ n'aka Nnamdi Kanu dị ya. Nya bụ okwu na afịọ ndị mmadụ na etinye ọnụ maka mgbe mkpu nde ife a nde si jide nwoke a si jide Ụzọ Kalu responsible ụfọdụ nwee kelo na ama ife na-ekwu mana ka ịrapụgodi otu ọnwa mana ifere na onwe ka nye okwu dị agbara ebe o si wee bute that statistics 30,000 ndị nwụrụ n'ala Igbo wee bụrụ n'aka Nnamdi Kanu n'ọnya aka ya dị ya. Ifuru anyị bụ ndị Igbo ụfọdụ oge ọkwa na anyị na-eme onwe anyị. Ọkwa na anyị na-eme onwe anyị. Maka ịma na anyị elofugole na mgbe IPOB nọ na street na-agagharị na be anyị wee na-eme agitation. Ụmụaka be anyị ndị be anyị ọ na street ka ị na-afụfafa na-agụ egwu bulu flag Biafra na-agagharị si sinyefa Biafra sinye anyị Biafra sinye anyị Biafra nwere na-agụ egwu na-agagharị n'ala Igbo nwere ife ọzọ fe buru egbe ọ flag kapaji
no pifa na afọ onwere ife ọzọ faji anyị elofugo anya wee fiolufa ọkachasị Igbo politicians anya wee fiolufa na Maazị Nnamdi Kanu dịzi too popular karịa vanwa envy and jealousy onwere ife ọzọ gịnị mezi fana Buhari wee kpasịa gịnị mee fa wee mee meeting akwụn fa mee meeting wee proscribe IPOB wee sị na IPOB terrorist organization ọva mere ya na ọbre ka fa mesịrị ya gịnị mezie ebe ọ bụ na afụzila IPOB eme gịnị ndị amị Naijiria eme gịnị agbagbugbu ụmụaka mmadụ ọrụ fa mere ya unu elozozụga ka ife asị wee bido ka a na-ekwukwu ya ka a na-ekwu ya Python dance 1 Python dance 2 Python dance 3 wee na-asụ ụmụaka be anyị abụ ma nke fa gbulu na Aba ma mgbe ejelu na okezi ikpeazụ na achịnụ mgbe ahụ na-elozogo nwe primary school eje kefa si gbata ụmụaka be anyị o nwekwe nke ya mekwulu na Mkpọ na-elozogo ya niile na ụmụaka apụtala ka fa celebrate ya 30th of May lote ndị be anyị nwụrụ anwụ fasotoso anyị hawasi ebe insecurity si n'aka fanụ ọ ndị na-achị anyị Igbo ọva all South-East politicians ọfa butala insecurity fa wee butezi ọdịzi aka na anụ ọgụ na gịnị na ana Igbo ọrịve melozosiga okay akwa ife anwa megeselu eji data ya human rights organizations CGC the facts the statistics ka fasi gbu ndị fagbulu ji ya akwa fasi nọ nga ka mma nọ ije nga ka mma mgbe olu elu no America nọ na ve debate zinokwu Nnamdi Kanu udilo nga atọli ya ebe fasi wete law fasi weto Nnamdi Kanu nga anya ka fụrụ ana ve debate ni na Congress ana ọ ga-elu na ICC nụnụ ebe Igbo politicians unu si nọ nga ka mma ICC ya abata na nya bụ ikpe mgbe faelu ya yuzela ICC anya ewepụtazie na data wepụta ka unu si je meeting ifụrụ meeting nzuzu a niile unu na-eje amagbodo ejisi data unu ejisi ka unu si je ejisi ive niile unu mkpalụ ejisi ka unu si wee plan ya wee bulu ọgụbu data na anibe nna unu maka gịnị maka ekworo na anya ụfụ maka na Nnamdi Kanu dị popular karịzịa unu bụ Igbo politicians maka na the masses na-ege Nnamdi Kanu ntị ọsịsị sit at home sit out home o nwere ife ọzọ anya ụfụ ekpolo wee jide unu wee na-afigbu na wee si proscribe IPOB wee butela Python dances unu elozosiga the records are there now Amnesty International ji the records so mgbe ịlụla ICC anyị amalụ ndị ya eje nga ọkwa ma nga unu ya eje nga akwa insecurity a mgbe ekpebele ikpe unu ya ejeli ya nga n'ụnụ maka unu gbebatala insecurity na Igbo unu agbatara ya n'ọsọ ebe obodo nga ka mma na ife na-eme n'ugwu Hausa na ife na-eme n'ugwu na ife bandits terrorists ma politicians eva ọfa nwa bụ ndị bụ the terrorists ọfa bụ the kidnapper ọfa nwa bụ the main terrorists the bandits a na-ekwu okwe politicians nọ n'ugwu fa nakọta banye n'ofu school ma ọfa banye n'ofu village ekpokọrọ ndị mmadụ sisi tụba ego ebunyefe ego fa rapụ ndị fachi rapụ fa kpọpụzie press conference terrorists bandits Fulani herdsmen fa kpọ press conference kamera abịa fa na-agba gọọmenti ife a ga-eme n'ugwu na-adafịa
gị mana ada ejideba all five bụ the main terrorists. Onwe politicians ugwu ịfụlụ osisi kpụlụfa ụwa niile kịta afụgo, even all Canada, Australia, America, Italy, ụwa niile kịta na-afụ ejizi akaba na-ekwu na-ashị akụzi information na-eme na Nigeria. Gọọmenti Nigeria ka fasi welo bụlụfa bụ the real terrorists. Na Canada mbọsị ya sị nọ na APC bụ a terrorist organization. Unu afụrụ ya? O wee bụrụ Nnamdi Kanu bụ ka unu si sekpulu gbue, sekpulu IPOB gbue, n'ọfa na-emebi ife niile, n'ọfa mee na ụnụ aṅụrụ mmiri tọgbọ iko. Akwa ifu Chukwu ọ na-ene n'anyị ncha. Eji m ọfọ ọfọ makwa na onye jie ọ Chukwuma nke bụ eziokwu. Onye ọsọ ya na-ekwu ife ọ na-ekwu, mana ọ Chukwuma nke ekwuru n'azụ na nke ekwuru n'iru. Chukwuma ife aja anyị Igbo masị, mmụọ niile na-eche anyị Igbo niile masị. Ife na-eme ka esi kwafu ọbala, ndị akafa dị n'ọbala akwafu. Mgbọsị fa ga-ajụ asị, fa ya ajụ na asị nọ. Fa ka gbanụ nkịtị. Mgbọsị ọ kwadotelu ọnụ ọgụdị ya. Ụmụ Igbo, ọkachasị ndị ọdịnala Igbo, a na-afasị na na-egbu ndị Christians. Anyị kwesịkwa ịma na a na-afụtakwa ndị Igbo ka Christians. Yes, ndị Igbo religion for mainly Christianity, of course. Anyị makwa na ọdịnala abụrụ religion anyway, not traditional anyị. Ọ dịkwa mma na ka na onye ọbụla ga-etinye ọnụ, ọkachakwa ndị ọdịnala, na ọ bụrụ si itinye ọnụ anyị eme nke anyị ga-emenwu, dịka ịchụ àjà, dịka ịkpọkụ mmụọ niile dị n'ala Igbo. Welụ ka gwafe ife na-eme officially na anyị nwere ike wee na-ayọfa kafa ka na-edukwa anyị na-eche anyị, na-ayọfakwa na-ekele fa na nke fa emelụ, me na-ayọkwafa ka mmụọ niile dị n'ala Igbo kafa biko fa na-eche na-edu anyị. Fe kpọkwa na jihad bata n'ala Igbo, fe kpọkwa na ka islamize ya ala Igbo. Anyị bụ ndị ọdịnala, ife anyị kwesịrị ịdị na-eme n'oge dị ka oge ndị ewonu ụmụ Igbo, ndị ewonu ndị ọma ụmụnne m. Ọ ga-adịla nwoke mma, ọ ga-adịla nwaanyị mma. Nke bụ nwa Igbo kwu n'eziokwu, kwụbala ya akọ ya ọtọ. Ọfọm onye ji ya. Chukwu anyị ncha na-efe aja anyị Igbo maalụ anyị ncha ma ka isi eje ka isi ana. Ọ bụrụ anyị bụ George na ya ọfa ga-ewe nị na na-ekpe ikpe nene ife ọma ime, nene nke ọjọọ ime ewe nya nụnụ ewe kpebe nya ikpe. Mgbọsịfa kwadotere ekpe nya ka fa ga-esi gbu ya. Mgbọsịfa ga-abụ ọbụ fa abụọ mgbe fa kwadotelu ka fa ga-esi gba ọ dịva n'aka dịrị anyị n'aka, mana nke anyị bụ na anyị ga na-aga ọfọ ndụ nwoke ndụ nwaanyị. A sị na ọ ya dịla anyị niile mma. Anyị na-ebe ụmụ Igbo bụ n'eziokwu na-eme ezigbo ife, kwụgbala aka ọdọ na-asọ nsọ anyị. Asị na ife niile anyị tinyela aka n'izu a, asị na ọ ya gala anyị na-eke n'orie nakwazi n'afọ. Ndị ewo na ụmụnne m, ọ ga-adị na mgbe ọzọ ka o mesịa.